ndị be anyị anabatakwala na agba nke atọ na ukwe ndị kwaya Igbo Catholic Atlanta, Nigerian Igbo Catholic Community Atlanta, ya ndị Igbo Catholic Atlanta. Gere na ukwe ha ntị biko. job.
Hey, ọ dị egwu na biko na-akụrụ ha aka, kụbaranụ ha aka. Ọ dị egwu. Biko ndị nwekwara ike bịa sonye na kwaya ndị Atlanta Igbo Catholic Community. Biko bịa ka unu sonye na kwaya ka ukwe were na-ada ụda. Abụ m Agbalenze Jeje Azị. Apịachikọrọkwa m ndewonu. Mama.